ihe m ụwa ọzọ Igbo nta dị n'Igbo Igbo. Something like that is not possible. Or they are possible. Don't let someone do that. Bento, oka ka kushiri moro. Unu na gana gini. Cho inye mo na. Siki na kunya. Enya ko diri hokuro ka. O mege mo nwa. Nda hapụrụ gị nga ga-eso. Adi na eti aka n'ihe ọjọọ. Nye m ji hụrụ ọnụ wụ elele m anya. Ọ dị ka ya enwedo onye unu na ya na-atọ. Fata mama otu ose ememe. Mmadụ otu esi emege emege gosiri ọrịa niile nọ n'ụwa na ancha nọcha gị n'ime. Ma obi mgbu ma nke tiwara etiwa ma nke gwepịara egwepịa ọ na-agwọ. Amụdị abụ agaghị aga eji mbairo dere satifiketi. Ka ihe tere n'ihu agakwara ebe a. Kwara na-agbago mmụọ na mmanụ nwere mmekọ. Ị ga-amịta na. Anyị tifula na. Ama emebo gị n'obodo a. Apa gị? Nke a dị ka nke izola na. Eti na-egwo more than 7 people. Amata ha magbukwa ego ihe ọ na-emege eme na. O agadi nwaanyị dị ka m ka ị lechara ihe kwara n'anya m. Ị ma toilet ole nyichiri before bịa ebe. Common malaria nkịtị. Amos ada agwọtali mmadụ. By your information, my name is Dr. Amos. Enwere ọgwụ m ga-enye ọgwụ a ga-eme gị ga-enye ahụrụ for 2 weeks. Ọkụ nụ n'ụlọ ọgwụ na ibidoro ọnụ. Esha ụlọ mmanụ ga-abịa nga abịa eme nwa. Apụtakwala echi. Ị dịkwa sure na ị ghọtara ihe ọ na-agwa gị. Ọ bụ na ọ bụ na agụ na-agụ m n'ugbo ọrụ ugbo nkịta. Aga m iji mma agbụ pịa isi. Amos Albert ọhịa.